Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Panigaranu. Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Paniela. Mwa Sofia, mwezi bongo koli na sega. Eva abu Ugwumba. Kwanyele mbani ugwu, kwanyele Igbo ugwu. Ugwumba. Adi mwa fibo dalon anya na botunu n'oge mmemme anyị nke tata pụrụ iche n'ebe ọ pụrụ iche mmemme ahụ ebe anyị ji na-atinye ọnụ na ihe dị iche iche na-eme n'obodo anyị. Mgbe ụfọdụ ọ na-abụ ọda etu a na-asị okenye anọkwa n'ụlọ enwe mgbe ọ n'ogbere ya mere na ọ bụrụ na ndị okenye anyị pụta tinye ọnụ n'okwu ma ọ bụ ndị ọ gbasatụkere maka na anyị mara na mgbe ụfọdụ ihe na-eme bụ ọ bụrụ na ụmụaka ha enweghị onye gwara ha sị ha biko na ude na-agbakwa na anụ oriri mgbe ụfọdụ ha nwere ike chịrị katapọtụ ga gbaa udene. N'oge mmemme anyị nke ụbọchị tata enwere m otu nwa amadi anyị na-enọ n'ụbọchị tata anyị ga-atinyetụ ọnụ na ọtụtụ okwu dị iche iche. Onye a bụ onye ozi Chineke bụ onye anyị marakwa na anyị pịghị aka ọfụma maka na anyị achọghị ndị egwu agwara ọgwa ka ọ ghara ịbụ onye rụkata kapịnta o kweghịzie o bido kọwara anyị ihe na ị na-ajụzi ihe ụfọdụ mgbe ụfọdụ na-ekwu ka ọ na-agwaghị ihe dịka 2 inches 2 by 2 na ụmụ ihe ndị ọzọ dị iche iche. Ya bụ na ụbọchị tata anyị gara kpọbata onye nke Chineke bụ ezigbote onye nwoke dịka unu mara ọ na-aka mma onye gburu agụ iji ọnụ ebo ike. Biko ka anyị nye ohere ka ọ kọwara anyị onye ọ bụ n'ụbọchị tata. Rute na afa nke m bụ Mike Onobo. Daalụnụ nna anyị ukwu biko kọtụrụ ọha na eze onye bụ. Ndị be anyị ekene m unu. Ana m asị ka ụbọchị taa wetara anyị ihe ọma. Ụbọchị tata ọbụla eke ya weta ife ọma, ọbụla ore ya weta ife ọma, ọbụlakwa n'afọ ya weta ife ọma, ọbụla nkwọ ya weta ife ọma. Afa m bụ Chineductus nwa Chinemelu. Abụ m onye Anambra steeti, esi m na Anambra steeti, Idemmili North, then Uke, Anuke to be precise. Abụ m onye isi nchụaja nzukọ Christ a na-akpọ Spitfire Ministries, nke amakwala dịka Shepherd Towers Holy Ghost Revival. Ebe anyị nọ ekpere Chineke anyị dị na Lagos n'Ọjọọ. So no onye ọnụ ya nọ n'ụbọchị taa ọ ga-adịrị anyị na mma n'aha Jizọs. Amen. Nna ikwu o doro anya na itozuru oke itinye ọnụ n'ihe anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị tata. Ọ bụrụ na ị na-anya mgbe ụfọdụ ihe na-eme na nzukọ Kraịst ma ihe na-eme n'ụwa tata ọ dị mma na anyị si kedu ebe mmiri si banye opi ụgbọgọrọ. Ụfọdụ ihe ndị a na-emenụ ọ na-eme maka na anyị emeghị ihe anyị kwesịrị ime ka ọ na-eme maka na Chineke ekwuona na mgbe o ruo mgbe ikpeazụ ịma mgbe ụfọdụ asịghị ụmụ ọgwụgwụ oge na ihe abụ ọgwụgwụ oge. Ọ dịzị ka ga-asị na ihe abụọ a na-enye ha ọ bụrụ excuse iji isi akwa akwụkwọ nsọ ekwuona na ihe a ga-eme. Kedu o rube mma ga-aka mbakwa nke abụghịkwa nke ọgwụgwụ oge maka na onye zụọ onwe ya zụta ọfụma ọgwụgwụ oge ama mmetụta eto ahụ. Anyị chọrọ ịjụ amaara eziokwu ụnụ ekwe ọgwụgwụ oge biko kọtụrụ anyị ọ bụrụ na agụnye n'obi ihe na-eme ugbu a n'ụwa dum mechakwuru batakwuo ma chọọchị, kedu nke bụ ọgwụgwụ oge, kedu nke bụ ọdịda anyị na-ada n'ime ihe anyị kwesịrị ime? Okay, ikwuchakwa n'ihe niile because na dịka onye ozi nke Chineke na-enwe ife bụ ihe bụ ife na-agbaziri anyị, ya bụ mmekata ife na ndị ba ọgbagojube m anya eje m bịa kọnsọltụ ya na nke m gụtara agụta ma nke mmụọ nsọ Chineke kpughere m dịka mkpughe ma ọgbụgba ama and ya bụ ife bụrụ site n'akwụkwọ nsọ. Ikwuchakwa na ya ncha because na ọ bụ na menere anya n'akwụkwọ nsọ nwere ebe ọzọ mmere n'anya because nọọsụ ọ si ya bụ ebe na-akasịkwa ndị nke Kraịst obi iji wee na-echelụkwa n'ọbịbịa onye nwe anyị because na anyị ncha niile bịakwana na be na anyị ga-ana ofu mbọsị. Now ife butekwa ife na-eme na ana anyị bụ Igbo na-eme na nzukọ Kraịst o buru ibu na ebido tụwasị bịa na enwe ike ọnwa na-abụ ọnwa ịtọ aka na-atụwasịsị
mana anyị nwere ike dịka onye ozi anyị enwe ike welu one na one debekwa bụ na ụmụnne m nke ọzọ asị ehi emewolu anyị welu atụtụrụ ife na-akpatakwa n'ife niile a ji eme bụ dat ọgwụgwọ oge ị na ya na akwụkwọ nsọ o nwere ife akwụkwọ nsọ kwu na 2 Timothy 3 verse 1 ọ sị na in the latter days that perilous times shall come. Mana dịka ikwu ọfụma perilous time ịbịa abụrụ ya kpata na amụta nwa na ama nzu ya azụ abụrụ ya kpata na onye bụ onye chọọ ifelu Chukwu ga-eji ilu abụọ o were ekwensu debe n'akụkụ were nke ọzọ debe n'akụkụ wee na-eme because n'ife niile a na-emebi obodo anyị bụ Igbo na-emebikwa nzukọ Chineke ịghọtago because na ọ bụrụ na mmadụ na-enekwasị m anya kịta dịka onye ozi wee bịa ebe nso nakatakwazi ofu mgbọsị nsị anya jee weta nke a ka egbuo ka eme nke a ka eme nke a ọ pụta ọfụma ebe mbụ mmadụ tinye na ebe nna a na-ekwu okwu Chukwu ịfụlọfụ na obie ayasago ọ bụ na onye na-achọbụla ime ife ọjọọ ọsọ ebe ọ bụ na onye dị otu a eme n'ife dị otu a nyanwa na enwe eme gịnị etinye aka so ya bụ ife bụ ihe kpatara ya and ọzọkwa bụ na ọtụtụ ndị mmadụ anaghị achọ eziokwu na-afịafe alụ ịnabata because na onye izi ụzọ eziokwu n'eziokwu ụzọ eziokwu na-abịakwa sie ike ịga n'ime ya ịghọtago ụzọ eziokwu na-esikwa ike ịga n'ime ya ịga njem n'ụzọ eziokwu ọ na-esikwa ike so ụfọdụ bịa izife ụzọ eziokwu ka fa gaa njem n'ụzọ eziokwu ifu that na ọ bịakwazi ọ na-abụrụ ife na-akpọfọ na-adịfa very difficult and onye ọbụla na-aga na-aga n'ụzọ eziokwu ọ na-anya n'aka niile anya n'aka ekpe ọ dịghị ka asị na ebe ọ nọ na aghọtakwa n'ebe a onye nke ọzọ na-enye ọkụ na-aga yọtago so o so n'ife bụ ife ya sara kama n'ọnụ anyị na-ekwukwazị na-eneba anya anyị amalụ ka mmụọ nsọ ya esinyelụ ndị na-anụ onu anyị aka nyekwara anyị nwa aka enwere ebe imetụrụ aka ugbu a maka na dịka onye ozi Chineke ihe anyị ga-ekwukewe ga-abụkọwa ihe metụtara nzukọ Kraịst nke mbụ bụ na enwere mgbe mbụ ihe anyị ma bụ abata na chọọchị mgbe ahụ ndị Assembly God bụ ha so na ndị ụlọ ụka amarụ na-agbasa ozi ọma na-eme chegharịa mgbe ụfọdụ ekwenye na onye ọbụla na-aga ebe anyị rute ebe anyị ha na-ekwu bụ chegharịa bie ndị dị nsọ emechazi asị anyị na ọ gbaziri na deliverance na ihe ọbụla na-eme ọ bụrụ na agụụ gụfe ego oke na enwe mmụọ ọjọọ agụụ ibi aka apịapụghị mmụọ ọjọọ agụụ ikwutere okwu na ihe gbasara ọ bụrụ na mmadụ nwetaghị ebe ị na-eme ihe na-adịghị mma dịka onye ụkọchukwu maọbụ onye ozi Chineke na onye ahụ ga-enwezi obi ịda mba ọ bụrụ na okwukwe esighị ike okwukwe m sigodo ike mfu ebe ihe dị agha aga m ajụkwa ajụjụ inekwe n'anya ugbu a ifu na ya bụ ihe emewena a na-ejidezi ma ndị ụkọchukwu ebe ha na-anwakpu ụmụ nwaanyị na a na-eme ha nnapụta n'ime abalị a na-enwudezi ma ndị ụkọchukwu ebe ha na-egwu ndị mmadụ chandum enwe onye nke ma nọ na nga atụrụ nga ndị ogwuru chandum ihe a niile osocha na ọgwụgwụ ogewa oke ajụjụ amaka ama asakwa ya site n'ike nke mmụọ nsọ enwe ife nchọ ka ịmalụ nwanne m nwoke bụ Mike ịghọta enwe ife ikwu na mbido isi na mbido na ọ dịrị otu a na akụ oziọma ịmalụ oziọma ka akụ ofu ife nchọ ka m gwa ndị na-anụ olu m n'ụbọchị taa bụ na ọ nwekwa ife dị iche na onye na-agba ọsọ ndụ na-eje ozi Chineke n'ọnwụnwa bịarịa ọzọ fie ụkwụ bilitekwa ka na-eji iche because na onye ọbụla amụrụ n'ụwa ọnwụnwa ya abịa and that is why sometimes ọ dịka ya sị na enwe ife onye isi nchụaja mee ịfụkwa enegharị anya mana ebe nsogbu dị ebe m na-achọ ịbata na abụ na and ana m ayọ ayịyọ onye ọbụla na-anụ olu m ka ọ gee ntị because na agwọ nọzi n'akịrịka
ọ dị iche na onye ozi Chineke akpọrọ okwu because na ya adịrọ nsọ ya adịrọ emefie now ebe nsogbu dị bụ na a na-apụtazi onye ọbụla na-amakpute ekpere na-amakpute n'ụka ya maka na ego dị enwe mgbe rụziri ego dị nne ya ịma na enwe mgbe a na-asụ igbe asị gị na onye a na ọ dara mgbe ka chọọchị rat ekịta chọọchị rat na-eri ebe ego dị n'ime ya onye ọbụla na-abatazi ọ ya ihe mfụkwa n'ime ya gaa n'ihu so onye ọbụla na ma ndị nọ n'omenala ma ndị enweghị ọkpụkpọ oku because na o ji obere ego o mepee dozie ya gbanye AC onye ọbụla na-abata onye enwere ọkpụkpọ oku wee bido ije ozi ya ivi na onye nwere ọkpụkpọ oku na-eje ozi ya nwa oge oyi eruo osibelie ike agụụ na-ebute ajụcha narụ ya wepụgodo agụụ na ụmụnne ya because na obere a mmegodu nnọgodu na ọnwụ mgbe ya bụ nakọta akpọ ụmụ oriakụ m sị ya nne na ọrụ nke a nwere onwe mgbe na-ama atụ ndị bụ ndị nnukwu the level of exposure na temptation fa na-enwe anyị nwa abụgodu ndị obere ka na-edozi nzukọ na 100 ana m ama the kind of temptation and pressure because na onye ọbụla pụta ọ na-adalụ gị onye pụta ọdebesabara gị akwa so ọ bụrụ na ịdịrọ ikele ajụ n'ume efe na ịbụ na ịdịrọ ikele ajụ n'ume that mistake ahụ ga-adị inevitable. Now what am I trying to say banyere na ajụjụ ịjụ m ife nna ya bụ na ife nna ekwu bụ na ya bụ ife mee o ji wee dị otu a n'oge nke a o because na ekwensu eyirugo suit bata n'ụlọ ụka and ka ị ga-esi wee ma ọ bụ na ị nwere mmụọ nsọ ime ama and ihe ya niile na-eme ọ na-ewute m ọ na-ewutekwa ndị Chineke etere mmadụ na nzukọ Kraịst ọ na-ewute anyị ncha so nya bụ ihe bịazi mee ịpụtasị mmadụ si ya na Chineke fụ gị n'anya na Chineke na-azọpụta enwekwa ike ọ bụ na enwee na agụ ilulu akwa atụlụ wee mechachachacha ya onye ahụ ka dị ya n'ahụ ọkwa na afa aghọta onye ahụ ka na onye ahụ enwe ka ọ bụrụ na onye ahụ anabaghị the self ị na-abụ ya wit iwe ahụ onweghị ife ị na-abụ ya ọ na-ege ntị and ya bụ ife na-eme ọ na-ayasa arụ ọ na-ayasa ọtụtụ ife na nzukọ Kraịst and n'ala Igbo ma lụkwa na ndị be anyị bụ ndị Igbo bụ ndị ama ji ikpelu Chineke because na anyị bụ ndị Juu so eji ikpelu Chineke wee mara anyị mana because na ndị niile ha batago n'ọgbọ na-emezi onye ọbụla ife onye ọbụla na-enye anya na arụsị ife onye ọbụla na-enye anya n'ife dị iche iche so ka nje lebakwagodo ebe a igwe ejenga ọ dị mma mekanik ekwezi mara ndị bụ ndị ara ya mere egwu agwara ọgwa ji ka nkụ maka na anyị mara na ọtụtụ ihe na-eme n'ụwa tata bụ ihe anyị na-akpọbu arụ mbụ ịma mgbe ụfọdụ ndị be anyị kwuru okwu sị na ọ na-abụ arụ gba afọ ọghọzi omenala mana biko anyị chọrọ ịjụ tupu anyị abanye maka ọtụtụ okpuke rụtụsịrị aka mana anyị ma na oge ama ndị dịrị anyị tata imetụsi ha niile aka ihe gbasara unu abụ ndị na-arụ ọrụ Chineke ndị na-eje ozi ama m na enweburu dịka ọ dịkwa ma n'akụkụ ndị omenala ama m na enweburu ndị ọ eziokwu na onye ọbụla bụ onye mgbasa ozi ọma chegharịa mana dịka anyị maara na enwere ụdị ọkpụkpọ oku ị nwere dị iche na nke m nwere enwe mgbe a na-asị ọ bụrụ na ọ daa na ikpe ekpere nnapụta na onye a nwere ọkpụkpọ oku ahụ ọ bụrụ na ọ daa dịka na ime ihe ịrịba ama na onye a nwere ọkpụkpọ oku ahụ mana kịta ihe na-ewuzi bụzi onye ga-ekwutewu okwu eji eweta ego dịka anyị kwuru na mbụ ka ezi ihe na-eme na ọ na-abụrụ onye mekanik nọkọta ọ hapụ mekanik ọ na-arụ tinyewe anya n'ọrụ kapịnta adị m ekwu maka ndị mekanik na kapịnta ihe na-ekwu maka na ịbịa na dịka ọnụwa bụ ndị na-ekwu okwuchukwu ụmụ ndị anyị ma ha ga-apụta ikwu okwuchukwu chegharịa ikwuchi okwuchukwu mirakụl mekwe ọ dị mma ọ bụkwanụ na omeghe ha amarago na agụtatagoro Chineke mkpụrụ obi mana ugbu a kịtazi bụ na onye ọbụla chọziri ebe ya bụ ego na-apụta ọnụ ka ihe nwere ikwu maka mmadụ ịzọ oku akpọrọ ya nọgide n'oku akpọrọ ya na-abụghị ọcha achagbute ọcha ha acha ọ bụrụ na nke m ada aga ahịa ọ bụrụ na pịa wọta agaghazi ahịa esoro mmiri bọtụ wọta maka ịma na ihe na-eme ugbu a ikwu bụ eziokwu and mgbagha adịrị ya maka na ụwa anyị nọ n'ime n'ụbọchị taa
onye ọbụla na-achọ ka ọ pụta ife ka anụ afịa ka ụlọ oke ya daa ụda ka ọ welu convoy na-aga ka ọ na-anya ụgbọelu ọkwa ịghọta so abịazịa ebe agwa ya nọlụ oje na ife ndị ahụ ama mpụta ife ebe ahụ enwe ife onye isi anyị na-enejekwara anya onye isi ndị Deeper Life ukwu ofu mbọsị anọ na conference so wee na-ekwu okwu wee sị na mgbe Chineke kpọrọ ya okpukpe oku ana m agwakwa ya ndị nọ ndami na nzukọ na Chineke kpọrọ ya okpukpe oku wee na-agwa anya na-ekwu okwu adịmasọ o wee sị na obido na-ekwu okwu adịmasọ ofu afọ gaa afọ na-abụ gaa afọ ịtọ gaa o jekwuru Chineke wee sị ya na ọkwa ikpọ m okpukpe oku mgbe na-ekwu okwu adịmasọ ka ezi na nwere onye na-abịa n'ụlọ ụka Chineke wee sị anya nọla anyị ebe ahụ na-ekwu ife ozi ihe na ndị nwe meseji ahụ ga-abịa ofu mgbọsị ọkwa ịghọta na ndị nwe meseji ahụ ọ na-ekwu ga-abịa ofu mgbọsị ọnwa ahọ nke ise na nke isii onye ọbụla bataba so na nsogbu a na-enwe bụ enwelo ndidi and ọkwa nwa na-eme na ụfọdụ n'ime ahụ ọ nọkọtazi onwelo ndidi o jee weta ofufe ka o wee mebe ka ndị mmadụ bịaba so na imenu nsogbu dị a bụ enwelo ndidi onye ọbụla chọrọ ka nweta tata n'echi onye ọbụla chọrọ ka o nweta and malụkwada na ife Chineke na-enene bụ ọkpọ gị n'okpukpe oku if the number one thing a ga-etest ndị niwe ga-etest na ndụ gị ga-abụgodu ka amalụ ma ịzara okwu ị na-arụ ọrụ a fọ ngozi nke ị ga-enweta n'ụwa ka ị na-arụ ya ma enye gị ngozi n'ụwa ma enyere gị ngozi n'ụwa ma ị na-arụ ya na ị nwere ebe a na-eje so na-abịa test ya gị ọnọdụ ka class is still going on till tomorrow till Jesus comes just like in a class ọ bụ na eset alụ gị ule ịpas ya ule ahụ mana a lot of people are not passing the exam yotago so fabiasi ya onye na kai na afọ ụfọdụ ụlọ ụka fa kwuo okwu akwụcha because na fa buru Chineke ụzọ gbaba ọsọ echelo so na fa pass lo the exam mana onye nke bụ eziokwu bụkwa na onye ọbụla nọ lụghani na assignment enye ye no matter how many years ọ dị kwụba aka gị ọtọ nọrụ na the assignment olugoro 10 years olugoro afọ 17 mgbe ọsọ ọbụla Chineke si na ọ chọgo ka akwụọ gị ụgwọ ọnwa ife niile ahụ and mgbe ahụ ọbịa n'isi iju oyi ka m kwunyere ebe ya maka na ama na biko enwe nke na-enye m ihe na be anyị ọnwa one mọnụ gara aga ka nke na-adị emebu mbụ bidoro mewe nwa afọ Igbo buru akwụkwọ nsọ ọ bụ sọsọ na ọ dọkasịrị ya gbaa ya ọkụ ka ihe were ikwu maka ọkwa ifuru ya bụ ihe onyonyo ezi afọ m ya ife nwere ikwu na ya ka ị na-ese m kwuo okay enwe ife m ekwu ka m kwuo ya straight ka m gwakwa onye ọbụla na-enene m ebe ọbụla ị na-enene m na-enene m ma ọ bụ ụtụtụ gị ma ọ bụ efife gị ma ọ bụ abalị gị ife m nwere ikwu na this thing bụ na ụfọdụ ndị recoverbe from the colonial masters sins yote na-ekwu na ụfọdụ ndị iwe ka na-ewefa n'ife ndị ọcha ọya ka oyi eji wee sị na ndị ọcha gburu nne gị gbuo nna gị kpọrọ ndị tinye fanachi mkpoje n'ofe ahụ wetakwara gị akwụkwọ nsọ mgbe were akwụkwọ nsọ wee na-ekpe ekpere ifudat na ụfọdụ ndị enwebeghị ọgwụgwọ nke ime mmụọ n'ife ame that time the colonial masters so onye nwa mee o ji wee chee na akwụkwọ anụ wee weta nọ ndị gbu nne na nna ya bụ onye wetakwara ya akwụkwọ mana ọ bụla ndị gbu nne na nna ya wetara ya akwụkwọ ahụ the white ndị a na-akpọ ndị dị ọcha ndị gbu nne na ndị bụ the colonial masters emesigo na their era na ndị ji oziọma because na enwere ebe egburu aja ngwele anọrọ so abịa na ndị Chineke mụnwa na-akwa afụ na onye ọcha ka m wee nwee amamife wee ka m nwee nwa ọgụgụ isi so enwere ebe egburu aja ngwele na-anọrọ so ịbịakwa n'obodo fe ahụ enwe ndị nwe aba ajọ mmadụ
gwakwa ndị bụ ezigbo mmadụ ịghọtago so ife nwere ikwu bụ na nya ọ bụ nwoke mee dọkara akwụkwọ nsọ o need ka ọ dị gbakwuo ya ọkụ o need ka ọ dị hi because n'ife niile ọ na-akọndem wee na-akọndem ịgbazi ọtọ akwa ka iyi no gbọọ ndị be anyị ọkwa akwa ka oyi plane nwa na ọ na-ekwugbo okwu plane ka ọ na-aba nwaanyị na o jiri bicycle wee zọba njem ma ọ na-eje ọ na-asị na ọ na-eje ebe nwe ebe ọ na-agagasị ịghọta mana m onwe m achọrọzi m ịdị na-etinyeri ọnụ because na itinyeberi ọnụ ọ na-enwe nku mana o nwebere ọgwụgwọ nsọ n'ime mana ihe nchọrọ ka ebe nchọrọ na-enegara anya bụ ịma etu o mere kịta inekwu anyị fụ na enwego ndị ọzọ bido kwarụ na-akụrụ ya aka na-esokwe mkpọrụkwu ya ọ bụrụ n'uche nke m ụfọdụ n'ime ha ga na-asị ọ bụrụ na dịka mara na ọ bụrụ na ata ha ahụhụ mmehie onye ọbụla araga onye ọbụla n'uche ebe unu nọ a mara na enwere okpukpe ọ ga-abụrụ onye mee ya eme ebekwa isi of course mana okpukpe nke ndị nke Kraịst bụ onye ọbụla ife onye metara n'oge ikpeazụ mana ife onye metara anyị kwụghị ụgwọ ya ọ bụrụ na akwụghị ụgwọ ya n'oge ọ na-ebutezi na onye ọbụla ga-achọzi ka o mewe ihe bụ na ebe nsogbu na-adị ịbịa na akwụkwọ nsọ ebe anyị ji wee nwere mgbado ụkwụ a sị that na ụgwọ niile ife ọbụla mmadụ na-eme nwere ụgwọ ọkwa ịghọta ndị sie na-abọnyere aja n'ukwu na-aya etue enwere ife ikwu na ọ bụrụ na onye okpukpe ndị nke ọzọ enwere ike ebelu gị esi debe were ụkwụ ya debe straight the other side or serve as justice mana ịma na ife mee anyị nwa bụ ndị Igbo bụ na anyị nwa bụ ndị be anyị or Christianity otu esi ewetala Christianity obi anyị ebuka we accepted. That's why when they enwekwa other people ya apụtakwa ọ bụrụ sọsọ ya na-eme ife megide ọkpụkpọ nzukọ Kraịst na akwụkwọ mba ụwa enweghị a lot of people na-eme ma ndị na-apụta na-etu n'anya isi mana ka anyị ghara ijegodo ebe a ife mere ife nwaanyị ekwudebe na nke onye a bụ onye ọbụla kpọọ eziokwu kpọọ ife ọjọọ gị nwee ibulu akwụkwọ gbaa ọkụ si na ndị anụnwa mee ka ife ndị ọzọ dị gị mkpa ndị a wetakwa nwaanyị na ịgbalụ ndị ahụ ọkụ ụlọ ibi na anyị na-analụ esi kwụsị n'ebe ahụ pụọ because isi na iwe na-ewe gị na-eweta nka ife nji ekwu otu a because onwe ife ya bụ ịtụpesị onye ọbụla n'anya ọhalụ nke lulie because na nkwube ọ dịrị ọlụ m nwee ikpe anwa because na Chineke ka ọ dịrị ikpe anwa ọ ya ka m ji wee na-asị ya ọsọ Baịbụl ka ị gbara ọkụ ndị na-abọnyekwa njarị aja ọ na-abụ sọ Baịbụl ka ọ ya agba ọkụ ọ na-abụ sọ Baịbụl bụ ife eweta enwere ike echi niile na ọmụọ ejima ọkwa ya edebi ọma mgbu niile mana nzukọ Kraịst ọbịbịa nzukọ Kraịst n'obodo anyị wetara na anazi egbu ejima ọ dị mma ofu ihe n'ime otu ihe vidio nnene ka ọ na-asị ọ bụrụ na enwere onye na-agwa onye ara ọ bụrụ na enwere onye na-agwa onye isi ọ dịzị ka ike adịghịzị n'ụka Kraịst mere o ji sị na ọ bụrụ na emeteghị ihe a na ọ kazi mma na agara mgbasị gbaa akwụkwọ akụkọ na akwụkwọ abaghị uru anyị makwa na isi adịchaghị mma mana nke ọzọ wee bụrụ na ịbatazie na ebe a kpọrọ Facebook ugbu a ọ dịghị ka gasị na ebe ahụ ụzọ ebe onye ọbụla na-anya isi ihe gbasara na ana m agwọta ọgwụ na ụmụ ihe a na-ezogbu ezo arụzie na ana Igbo tata ihe na-ewuzi bụ oke ite ihe na-ewuzi bụ oke ọgwụ dị agha ọtụtụ ihe dị iche iche ebe ọ nọ ebe mmiri nọ ọkụ igbogoro bụ na ọ bụghịzi mgbe a na-ezu ezo na ejuzie n'etu ọnụ ụmụ ihe ndị a ndị okenye na-agba ha nwụta ha ezo ya na mbụ maka na ọ bụrụ na obodo mara ha akụgbuo onye ahụ kịta a na-emezie n'ehihie na abụ ifu mmadụ ọ na-eme ihe ọbụla ya anwe na-asị ebe ihe ndị chọọ iwepụta ihe na bụ na ha na-anọkwu ma na Facebook ebe a ha na-etu ọnụ na-ekwu ihe na-ama unu aka n'ihu bụ ndị otu Kraịst ọ bụrụ na isi ngwanụ ka dịka Elijah kwuru ka anyị gaa anụ anyị mara Chibuchi. Okay, ajụjụ amaka, very good observation.
and my Yakamons and Yelumaka. My name will venture. Leaves and herbs. That's what is made for man's use. I have also alcohol Genesis. Was name go moon. Where thank you, Jesus. I said now is made for man's use. Man so would in Yabona, of where swam Jeje warrior Eve. Biakwana or Linde Madu. Ana to Wazia when I roll or jaw. Amabia Nankondi Gianya isi. For instance, now a little revelation, because since you know that trouble, one trouble. Little revelation, Chineke gum. If I'm mabona alosi, abokwan na ni Igbo ko bido. And my biana if meta eji ni ole na anyes. Alosi abokwan na ni Igbo ko bido because no bon alosi bo na ni Igbo ko bido. Na akwụkwọ Exodus amaokwu nke 13 mbakwa ma sote ya. Welu bido na nke 3. Exodus 20 verse 3. You won't kiss Chineke nyebo. Thou shalt not have any other God before me. Because open on an Igbo kobido. Chineke afulon on the Igbo when you bear the 10 commandments. Ofulon on the Ocha when you bear 10 commandments. Ofulon on the British in the China when you bear the first commandment. Now, ekwen swan wolili if can I woli ototunde madu. Because na edebe ya dikwana kan na gafe ni mana anwe ben na bia anwe ben chokan land bia ekwensu anwo wolili if ka bia no bosi taa we na wolikwa otutu ndi mmadu e we na aru olu ojo now fanala ma ya kan ilu because na fe nwele nghota na ka mputi ife ebe obona na anu onu ife obona na anu ebe obona na anu ya ana asigi na ike dị na nka na ike dị na nka. The only power that has tested and approved the test of time is the power of God. Enwe ife ya abo kenye nesi anya, o malu ife anya na ebe na egwu nwatakịrị abụ egwu ka ọ na-egwu. Anyị ma na mgbe dị na n'ọgụ. Anyị ma mgbe ndị so many people olugolo ọlụpụta. Mesia ife niile ekwosie n'ụbọchị taa kwa. Ndị niile jefie mgbe anwụ. Ụfọdụ n'imefa na find their way back to God na your mercy. Because na enwe ka Chineke me ka eyife ka ọchịchịrị ya bụ mmadụ pụta decide na mmadụ kpebie na ọ ya ewere egbe gbagbuo mmadụ Chineke na ọnụ n'igwe na ọ madat na o mesịa na ọ ga-afụ. And that's why I nwa ji n'ọlụ n'ezi John the Baptist say mo onwe mbụ onu nọ n'ọzara na-eti mgbu na-asị dozie n'ụzọ onye nwanyị. So ọlụ anyị abụrụ ka anyị na mmadụ bịa ma baa aka. Ọlụ anyị bụ ịdị na-abụ ụwa nke bụ eziokwu because onye pụta sị na ka gị na ya ma baa aka efe nke ahụ adịrọ. Mana ụfọdụ ga-achịkwa ọrụ na-ada ama aka ọ bụ na ọrụ na-abụghị ma aka ka ezighị Elijah merụ mgbe ọ si ndị ammabalụ ngwa ka anyị ga-atụ n'elu. Okay, Elijah si ndị ammaba pụta ka atụne na oge mgbe ochie. Jesus Christ onye anyị nwa na-enere anya bụ onye weta mmezu nke iwu. Enwelo mgbe ọ si ndị apụta ka and anyị makwa na onye nwa ji ike niile. Onwelo mgbe ọ si ọ bụkwa na Chineke ama adọnwụ mmadụ aka na ntị kịta. Kama na ọbụla anyị nwa ka ọ dị elu ịgwa Chineke dọọ mmadụ aka na ntị. Ọ bụkwa na ya ama agwanwụ Chineke dọọ fa aka na ntị ka fa malụ. Ni enwe ife dị na ife mmụọ abụlọ ife mmụọ bụ ife ya bụ ị na-eme mmalụ mgbe Chineke si gị mee otu a mgbe Chineke si gị mee otu a. So ife ọbụla ọ na-ekwu afa na-ekwu n'etu ọnụ ife butere ife niile a bụ na ekwensu aghọligo fa ghọlịsị afa nye instead maka ama m na enwe mgbe nna m fa nọ mgbe nna m nwa Chinemelụ nọ onwe mgbe ya bụ mụ na ya na-ekwu okwu ọ sị eyi na onye dị otu a nọ n'obodo a nọ na-agwọkwa enye ule ịbịa weta ihe jinyesia gị ịta ya ịpụọ ome gịnị ọna taa ka m ji wee bido wee na-asị dat na ụfọdụ ndị ekwensu ghọli if na aghọli because na enwe ife nnene
as let me call it prophetic journey nnonya ewe gosi m ife butel idol n'ọtụtụ ebe dị iche iche mana enwe m ike anyị nwere ike ikwu nke ahụ n'ụbọchị ọzọ ụfọdụ na-agbata mgba ụfọdụ na-eme fagote mmadụ na slave trade fagbuo onye ahụ akpata ha ife gasị wee rụọ ọrụ ọjọọ n'isi onye ahụ eluzi ebe a na-agba mgba spirit onye ahụ eji ahịfịa wee kedo ya ka mebe mbido wee kwugbo okwu ewere ahịfịa na-arụ ọrụ ọjọọ ife ya emezi eme mmadụ ka ọ nweta healing ewere ya na-ekechizi ekechi because na ị na-anya n'oke ite a niile afa na-agwọ na-ahịfịa ka fa na-ekpunyesi ebe ahụ ama ndị ahụ etinye agwọ ma ndị ahụ etinye nke nwa because na anụ m afịa fọnwụ mgbe ya pụta fapụta afịa ekposi ya na-egosi efu dat na ife ahụ abụla ọrụ because ọrụ na-abụ ọrụ nwere repercussion so farụsịa ya pụtazịa ewere onye buru ya ihe na-agbazi okwu Chineke ọ sị gị gelapịa mana anyị maka ọ dịrị ịdị na-ekwu anyị na mmadụ ama mma aka mana that does not mean na Chineke zie anyị ozi anyị zie onye a si ya kwụsị ife ị na-eme na iwe Chineke na-abịa na ya ma nzi ọ bụrụ ya nwe aka ka ọ bụ onye na-eche na anyị ga-asị pụta weta onye na-ayọ ọya ka anyị kpee ekpere ka mara onye ga-agwọ Chineke anaghị arụ ọrụ otu ahụ ya bụ na nwaanyị a pụtara mgbe ahụ gakwuru nwoke a ka mgba gị kpote ndị ahụ na-adịghị ka agwọ ha na o metaghị mmasị na o metara ife niile bụ revelational knowledge and understanding depth of onye ebe onye garu bụ ebe ọ madebe ịghọtago mmasị na o metara ọ pụtara ife o mere amaka and for the fact na ọwa ọkọrọ ya enwere ike n'igwe adị happy over ha ịghọta mana o depend the depth ị na-aga otu ị nọkịta nwere ife ya bụ ndị mmadụ na-eme ife ndị a na-eme bụ mmehie ịma ntinye uche ya because na ịma na etere ogbo etere ogiri na ya bụ ife nke ahụ bụ ife ịdịghị n'obi ịma bụ the right thing ga-emesịa guzoro. ụmụnne m ụmụ Igbo ana m ekene unu rinne ebe ọbụla ị nọkwa na-ekwu maka Chukwu na enwere ebe anyị na-aga ụmụ Igbo enwekwana ebe anyị na-eje nuo unu a na-akwadobekwa n'oge adịghịzikwa onye ọbụla kwadobekwa na enwe ebe anyị na-eje unu na ihe na-eme na Naịjirịa tata unu amara na ihe niile Chineke si na ọ ga-eme o kwuru okwu ya n'akwụkwọ nsọ na ọ ga-emezucha before rapture take place almost na ha niile emechago onye ọbụla kwadobe n'onwe ya n'oge adịrọzi Chukwu gọziere m unu niile. I love you so much. God bless you. ọ dị mma ọhaneze anyị ekene unu anyị maara na enu ka na-esonyere anyị mụ na onye ozi Chineke na ha tinye ọnụ n'okwu unu na foto ọnụ na-akọwara anyị ọtụtụ ihe dị iche iche mgbe ụfọdụ kwa na ọ bụghị mmadụ niile nwere okpukpe okwu Elijah mgbe ụfọdụ ọ bụghị dịka o kwuru na Jizọs n'onwe mgbe ọ bịara nweghị mgbe ọ sịwara gaa unu bịa na ka anyị marụ ka unu mara na ọmụmụ abụọ kpara Chineke ngwa ka eme nke mana ihe anyị na-atinye ọnụ bụ na n'oge ọgwụgwụ oge a na ọ dịzị ka gasị n'ihi na enweghị amamikpe ọsịsọ nye ajọ omume mgbe ụfọdụ onye na-eme ajọ omume a na-eko etu a n'agbanyeghị na ọ bụ nwa obere oge kịta ekekwe izu na-abịa abịa anyị nwere ike itinye ọnụ mgbe ọzọ ụmụaka na-abụ ha ga-bute nke ha na-akpọ na ebutere ike jiri otu mmiri maọbụ biribiri apụtara na-ekesa ego na-eme nta ime imo ihe dịka afọ na-abụ ifu ọgbaghara ọ gbaghara ifu nwanne ya nwaanyị maọbụ nne ya bụ onye o ji ego ahụ meghe na kama anyị ga-etinye nke ahụ ọnụ n'ụbọchị ọzọ mana onye ozi Chineke ebe anyị chọrọ ịnọ pịachie ọnọdụ a bụ ịma mgbe anyị ga-asị na nke a bụ ọgwụgwụ oge na nke a bụ ihe dịrị anyị na-emetaghị ọfụma kịta nwoke na-arịzi nwa nwaanyị elu kịta ma nwaanyị na-arịzi agakwuruzi a na-agakwuchi ma onye ara ma ndị ara ma ihe na ọtụtụ ihe dị iche iche anyị na-anụbu na ntị na ọ na-eme na be ndị ọcha abatara na be anyị a na-agbakwụzi ọtọ aga n'ụzọ kịta ọ dịka ihe na awọchi ka inyere anyị aka kọwatụ kedu ebe anyị ọ ga-abụ emerụ asị mba na nke a abụghịzi ọgwụgwụ oge na nke a abụghịzi ihe na nọ azụghị mmadụ ọfụma na orugo mgbe a ga-eji ụtarị pịapụ esi orugo mgbe ụmụnna ga-akpọ onye a dịka etu esi apịa ndị na-aṅụ mkpụrụ mmiri biko kọtụrụ anyị kedu mgbe anyị ga-asị mba si akpọ na ihe niile abụghị ọgwụgwụ oge ihe niile ụfọdụ bụkwa na mmadụ azụtaghị onwe ọfụma. Okay, ndị be anyị ndewo nke bụ eziokwu n'ife ikwu bụ na anaghị agba eziokwu touch
enwere a lot of people na-emesi ihe na a na-akpọ ọgwụgwọ oge mana n'eziokwu ọ bụ ọgwụgwọ oge nọ ife emetala ọfụma nke ọgwụgwọ oge dịkwa and that oya ka o ji dị mma. That's why it's very very important ka ndị mmadụ na-ege ntị. Ụtụtụ n'ime ndị youth a na-azị ege ntị. Enwe ife na-agwafa n'ụlọ nzukọ. I tell them, if the game continues like this, kedu ife ga-abụzi the fate of the next generation in the next 15 years? Because even some parents now, does not have the right, they do not use the right gene to produce the children now. Now, if that now, and we go decadence in gene in the first generation. Now, a parent who use gene ma we mota nwa ama anokwa di no nwa notakwa onye enwe obolo gene na ba dey together. Ama so from kwazi enwe mother na aga enwe in fact multiplied genetic error in the blood system. Ka okwu Igbo ka na asụrụ anyị ha ike o ma nkwe m igbari. Ọ dị ma ọhaneze anyị kenunu ịma dịka na ha tinye ya bụ okwu ọnụ. Ọ bụrụ na ị na-ege anyị ntị ọkwa nọ ebe nwa na-enweghị nne nọ ebe nwaanyị na-adụ nwa ọdụ ka ọ nọ mụta biko hichaa ime gị n'ime adịghị mma. Ya bụ na onye ọbụla a na-adụ ọdụ ọ bụrụ na ị nọrọ ebe ahụ ọ dị mma ka itinye uche n'ihe a na-ekwu maka na ị nwere ike isi na ya mụta ihe. Ọtụtụ n'ime ihe ndị anyị na-aga ugbu a ndaghachi azụ ndapụ n'okwukwe na ọtụtụ ihe dị iche iche anyị mara na-eme n'ụlọ nzukọ tata eme na ọtụtụ ndị mmadụ ike ịgapụ chọọchị adịghị ekwu ha. Ụfọdụ ikekwe dịka ofu onye enyi m nwoke na ego niile a na-atụ na chọọchị eji eme gịnị nke a ka ọtụtụ ihe dị iche iche ọtụtụ ndị mmadụ na-eme ha na mana n'iji wee pịachie ọnọdụ anyị ga-achọ biko onye ozi Chineke onye kwụsịrị ịga chọọchị o megidere Chineke ka o megidere onwe ya. Enwere okwu ị ga-agwa onye dị etu a na mmadụ nọkọtara sị mba adị m agazi chọọchị adị m agazi efe Chineke biko n'iji pịachie ọnọdụ a kedu okwu ndụmọdụ enwere inye ndị dị etu a? Okwu ndụmọdụ m enyefa ama na obere okwu ndụmọdụ fa anụbeghị before mana ofufe m chọrọ ikwu before nye okwu ndụmọdụ ahụ onye ọbụla na-etinye aka n'ife ọjọọ mgbe nọ n'isi nchụaja dịka mụnwa mgbe nọ na mgbada mgbe nọ na omenala wepụ aka n'ife ọjọọ karịsịa ndị nọ n'ụlọ ụka because na ọ bụ na agwọtara ya n'isi enwere ike ndụsị onye ọdụ mmadụ kịta o jekwa nzukọ ọzọ o mebikwa. So ebe ọ bụla ị nọ wee na-anụ olu m eji Chineke nke usoro nke ndị agha ayọ ka ị mee ya ọfụma. Now straight to onye mejọ ọ bụkwanụ mmadụ ka Chineke na-abalụ ọ bụkwa Chineke ka mmadụ na-abalụ n'ife. Akwụkwọ nsọ si na onye nwere uche and again nwekọrịta gị na Chineke ama ndị nata complete ma ọ bụ na ị nwere a covering. That's why eji nwegasị ya ọ bụ na ifilu na ebe ha dị ọzọ mma anọ na n'ụlọ si na ọka ikpebe because na ihe a bụ ife ekwensu jikwa wee jide ọtụtụ ndị chọọ ebe ọzọ ị ga na-anụ okwu Chineke. Ọ bụ na ebe a na-ekwu okwu taịta adịrọ gị mma n'alụ nsogbu adịrọ jee ebe ọzọ ma make sure na ị na-eje ebe a na-anụ okwu Chineke. So ife ọbụla bụ ife ji wee mejọ gị ma egwubi gị ji wee ana m ayọ gị si gị biko ana m ayọkwara gị n'afọ Chineke obi gị buzie get back to God because na ngụnwa ka ọ ga-abalụ ọbụla mụnwa ọbụla nna ya ukwu bụ Mike ọ bụkwanụ Naijiria ka ọ ga-abalụ nọ ngị nwa na onwe gị ka ọ ga-abalụ ka ọ wee dị mma ka m kwụsịgoro n'ebe a. Ọ dị mma otu nwanne anyị nwoke okwe kwuru egwu si lọghachita n'ụlọ Chineke ya bụ ọ bụrụ na enwere ihe mere gị ma ọ bụ ihe ị metara ihere ya na-eme gị onye ozi Chineke na-asị gị biko laghachite n'ụlọ Chukwu. Ọ bụrụ na ọ dị ihe ọbụla ga-eme gị chụpụ gị na be nna gị
ma ọ bụrụ na iso na ndị kwenyere na Chineke bụ nna anyị niile mana na enwere ihe ga-eme ịchụpụ na chọọchị mgbe ekweta ha dị na ihe mmadụ mere ga-eme ma gbaa m ọsọ kama dịka o kwuru ọ bụrụ na onye ahụ nọ n'isi ọ bụrụ na ọ dabaghara mụ na ya ikekwa chọrọ m ebe ọzọ ihe eji nwee nke a nwee nke a bụ ọ bụrụ na nke a adabaha nke a adaba ya bụkwa na ị na-alụgo okwu n'ọnụ onye isi enwere ihe ngwa ofu nwaanyị bịa n'ọfịs m ofu ụbọchị ọ na-ebe akwa si anyị n'ọma nlapụ anụmụ di na nwunye a n'ọma nlapụ nwunye na di ya nara enyenwu di ya nri mgbe na-ajụ ya wee sị ya enwekwa chọọchị ị na-aka asị m na ya adịghị akazi chọọchị mgbe sị ya ebe ọ bụ na ị nwere okwukwe wee nọdụ na mariji kedu ife eme gị na chọọchị ịma nwenwe okwukwe wee nọdụ so ọ bụrụ n'ife ikwu a sị na obodo m na-agwọ ajọ ọgwụ mmanụ kata sị na maka na ọ na-agwọ ajọ ọgwụ na mma mbozi onye obodo a so ofu anyị ya ka anyị ka na-ayọrịrị ọ dị mma anyị ga-apịachi ọnọdụ maka na oge anyị agwụ na mana anyị na-ekweghị nkwa na mgbe ọzọ nna anyị kwu onye ozi Chineke ama m na ị ga-enwepụtakwa ohere mgbe ọzọ ma ọ bụrụ na anyị yọọ gị ka ị bịa tinye ọnụ n'okwu ka anyị maka ọ bụrụ na ntị a na-agwa anụbeghị ọnụ na-ekwu amasị na ike agwụ ya ọkwa eziokwu mgbakere ọha na eze dịka anyị na-apịachi mmemme anyị n'ụbọchị tata ọha na eze ekene m unu ndị be anyị ekene m unu ndị niile ezi ife na-adị mma ndị eziokwu na-akwụ ọtọ na ntị ekene m unu kenekwanụ onye bụ onye isi ọkaokwu bụ Mike na onwe ya na ndị niile na-ejere ya ozi ana m asị ka mara Chineke bara n'ụba na-ekwu okwu ọma n'isi unu na-asị na ifeọma ga-emere unu mbọsị bụla eke ifeọma ga-emere unu mbọsị bụla orie ifeọma ga-eme mbọsị bụla afọ ifeọma ga-eme mbọsị bụla nkwọ ifeọma ga-eme ebu m ekene na Altar Spitfire Ministries wee na-ebunye unu wee na-asị ka Chineke gozie unu ọ dị mma tupu agọzicha anyị maka na Chineke amalite n'ịgọzi anyị onye nwere ajụjụ maọbụ nwa okwu dị agha ọ chọrọ itinye n'ihe anyị kwuru ugbu a ọ chọrọ ikpọgị n'akara ekwentị biko kpọpụrụ anyị akara ekwentị ka ọ ghara ịbụ abịaza na-ajụ m nke fada na-ajụkwa m nke ndị ga-asa abụmasị biko kpọtụrụ anyị akara ekwentị gị oke enwe onye chọrọ ịjụ m ajụjụ ya kpọọ m n'akara ekwentị official line office line on a day on from 8 to sometimes 8 or 9 in the night. All that over zero to Kobe. I am with phone no can adekwa on anala mam. Biko nya anyị nke ahụ ọ ga-abụ ọ bụrụ n'ime abalị. Onye ọbụla mgbe ọbụla akpọrọ si weta. Okay. Maka anyị dịka dọkịnta. Okay, ngwa chọọ ịjụ ajụjụ. Akpọ m na akara ekwentị 081 72 94 5141. ọ bụrụ na isi na mba obodo oyibo akpọ itinye +234. Biko kpọrịkwa ya na ọdụm nke nwere ebe ọ nọ o ruru gbagwojuo m anya ya bụ 081 72 94 5141. ọ dị mma Igbo bụ Igbo daalụ nụ ihe anyị ji si ya biko ya weta akara ekwentị ya bụ ka ọ ghara ịbụ ruo ụfọdụ na-akpọ m na-asị m na ọkwa m kwuru ihe dị etu a biko ọ bụghị mụ kwuru ụkọchukwu onye ozi Chineke maka dịka unu ma ekere ọrụ eke dịka onye ozi Chineke tinyere anyị ọnụ n'okwu n'ụbọchị tata nna ikwu anyị na-asị gị daalụ biko anyị ma na akpọ gị mgbe ọzọ ị ga-azakwa anyị maka ihe a ga-ekwu ekwu karịrị ya bụ na anyị ga-na-agakwa n'ihu mata nụ na ihe a bụ Ugwumba TV ihe anyị dị na-eme ihe dị etu a bụ biko ọ bụrụ na ị bụ onye nwere ọnatarachi n'ụdị ọbụla ọ bụrụ na ị bụ onye ozi Chineke ọ bụrụ na ịsụ Igbo na-ekwetaghị ma ọ bụ na ị chọrọ ịdị na-atinye ọnụ n'asụsụ Igbo ihe anyị na-asụ ebe a bụ Igbo ine n'anya na ikekwe ụfọdụ na-abụrụ ha afọ ebe etiri mmanwụ eche na ndị Ugwumba sụsụ iti mmanwụ ma ọ bụ ịga nene ebe emere mmemme ma ọ bụ mee nke mba Ugwumba bụ nke ihe ọbụla gbasara ndị Igbo dịka ndị Igbo anyị bụ ndị eji ikpere Chineke mara ya mere biko pụta anyị asịghị kwụọ anyị kọbọ maọbụ afọ pụta bịa jiri ohere a gbasa ozi ọma ọ bụrụ na ị chọrọ ịdị na-ekwu okwuchukwu n'Igbo ọ bụrụ na ị chọrọ ịdị na-eme ihe ọbụla ị ga-eme n'asụsụ Igbo bịa na anyị ga-enye gị ohere n'oge Ugwumba. Igbo bụ Igbo daalụ. Ugwumba ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo
ịchọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708. ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla. Zitere anyị ozi na akara ekwentị 08034714708. Ndewo. Chachachacha Igbo kachanụ, chachachacha Igbo kwenu. Ana m ekene ndị Igbo bụ Igbo. Biko na asị m ihe ọbụla ya na-eme chọba na Ugwumba bụ ebe anọ. Ugwumba bụ ndị na-agbasa ozi na mba ụwa niile. Ihe ọ bụ ịkwa akwụkwọ la ha ezipụ otu anyị si kwa ya, ha ada akụ ya mmiri, ha ada ezi nke ọjọọ ya nke ọma ka ha na-ezi. Ihe ọ bụla ị na-eme mmemme agbamakwụkwọ, agbamnkwụ, nkupụta nwa, ime ya ụlọ, akwamozu, kpọọ ndị Ugwumba. Ịchọ ka ahịa gị gasa n'ụwa niile, chọba ndị Ugwumba. Ọ ha ga-eme gbasara ozi na mba ụwa niile. Ka m pụtakwanụ Ugwumba.